Igbo ndị ọma, ekele m unu. Ya dịrị onye ọbụla na mma, nke onye chiri ya zere, nke onye na-eme ya gaziere ya ofuma, bụ ezigbo ihe. Anyị awụchikwala ọzọ n'ihe mmemme nke anyị na-akpọ ihe na-eme n'obodo. Anyị na-ewetara unu n'isi mbido telivishọn, nke onye ọbụla nọ na-anụ onu m, asị m ka ọ dịrị onye ọbụla na mma. N'ụbọchị nke taa, anyị ga-eleba anya n'ihe gbasara okuma. Okuma nke ndị oyibo na-akpọ shea butter. Ndị anyị nọkwa n'obodo ha bụ obodo Lagos a, ihe eji wee mara ya n'ahịa ọbụla ijere bụ gịnị? Ori. Ihe a na-akpọ, onye ọbụla ịgwaghara na ori, ọ mara gị ihe ị na-ekwu. Ya bụ ihe anyị ga-eleba anya n'ụbọchị nke taa. Ori bụ ihe dị mma n'ahụ. Ori bụ ihe a na-ete ete, mmanụ a na-ete ete n'ahụ. A na-egote ya n'ahịa. O nwere osisi na-amị mkpụrụ a. O nwere osisi na-amị ya, osisi nke a na-akpọ kariti tree. Ọnya na-amịpụta mkpụrụ ihe a na-akpọ okuma. Okuma anyị na-ekwu okwu ya, ọ na-adị n'ụdị mkpụrụ. Ọ dị n'ụdị mkpụrụ a, i wee bịa ghọta ya. Abịazie ghọta ya, wee bịa mịstacha ya, wepụtacha ya n'ime mkpụrụ ahụ ọ dị na ya. Mgbe anyị bịa wepụtacha ya, wee bịa memezie ihe dị n'ime. Mgbe anyị mechara ihe dị n'ime, o wee pụtazie wee bụrụ gịnị? Okuma. Mana ọ na-ama mma na ọ bụrụ nke ya esighị n'ọkụ, nke dị ka Chineke siri wee kee ya. Ya bụ n'ụbọchị nke taa, anyị na-eneba anya n'ụzọ ihe 13 ihe gbasara okuma na-eme n'ahụ mmadụ. Ụdị ọrụ ọ na-arụ n'ahụ mmadụ gara eme ma onye fụ ahụ ga na-akwa mụrịmụrị. Okuma anyị na-ekwu okwu na-arụ ọtụtụ ọrụ dị iche iche n'ahụ. Ejikwa eme ọtụtụ ihe dị iche iche. Mana ndị oyibo mere ka anyị mara na ọ na-adị mma na ọ bụ na iwere ya tee etu Chineke si wee kee ya. Mgbe anyị wepụtara ya na mkpụrụ ahụ ọ dị n'ime ya, na ụdị mkpụrụ ahụ, bịa mee ya ọ dị n'ụdị ude, i wee were ya wee mee ihe ọbụla ị chọrọ ime n'ahụ gị. Ndị oyibo mere ka anyị mara na ọ bụ na iyi uzuo ya etu ahụ, na ọ ga-eme gịnị? Ọ ga-arụ ọrụ karịa nke gabigara na ụzọ dị iche iche, karịa nke esiri n'ọkụ, ma ọ bụ nke gabigagoro na ndị oyibo na-akpọ gabigagoro na processing. Mana ọ bụrụ na ịbịa were ya yuzuo ya etu a Chineke si. Igbo ndị ọma, anyị echighatana. Ama na ebe ọbụla ị nọ na ị na-esonyere anyị nke ọma. Dịka m na-ekwu tupu anyị aga ezumike wee chighata, na ihe anyị na-ele anya n'ụbọchị nke taa bụ ihe gbasatara okuma. Okuma nke a na-ete n'ahụ. Okuma anyị na-ekwu okwu ya, ejikwa esi nri. Ọ bụrụ na ijee na mba western part of the world, a na-akpọ western part of Africa, ọ bụrụ na ijee, okuma ama ya ofuma ofuma, n'ihi na eji arụpụta ọtụtụ ihe dị iche iche. Ihe dịka ude a na-ete n'ahụ, ude nke eji asa isi, ncha eji asa isi, ude nke eji achọ mma, ya bụ nke ndị oyibo na-akpọ cosmetics. Ejikwa ihe gbasara okuma arụpụta ya. Ejikwa okuma esikwa ihe a na-eri eri. Ihe gbasakwara ọgwụ a na-eme eji edozi ahụ, ejikwa okuma